ọkwụnụ fụrụ onye ọbụla social media marketers egburu isi ga-achị ya agwọ because ihe fa na-emebu mmadụ bụ the more you do the less you see. ọkwụnụ fụ ndị na-emapụta gị na screenshot of 5 million mmadụ winning na bet post na social media abịanye gị ọdụ sị gị gbaa chọọ ọdụ and ihe abụ chọọ ọdụ some gara na agwa gị ngị rejista baba bet faga na gị chọọ ọdụ iwe rejista fan ofa ga-abịazi na-egenizi referral bonus ya na commission ma itinye ego na ya tattoo account ijezi na-agbazi the game ị na-eluzu ego. Apụta m yesterday wee fụ mmadụ postu na Twitter short game postu ndị beje ya na page person fụ na ọ postu gasị ndị winichago 5 million o 10 million o adama m n'ihe niile na-abụ edit ọ na-adị eme na-epostu because ịma na echi ijide azụ na ị na-eji tieli ya idide na hook ife iwe jide nwo ya so ọ na-epost those things because of normal na ụdịka ya ka ndị na-agba bet chọrọ ịdị n'afọ. So mgbe ka mgbe ka m were ego nje eli nri gbachalụgodo the bet ka mmalụ ha afa ya ka mbe were ego a tinye na this game a na-agwa gị ya lụsiri 20 games wee bịa gbaa ya with obele ego because mụnwa adịmagba bet and adịmalaiki ka ego m fuo isuru na people na-egen ikwu ego na bet mana ikwu nke bụ eziokwu igoba ndị a na-egen ego a fagoligo na efe alụzugo ịma na gen adịrọ na ya. So mgbe ka m gbaa the game with hope that na mpụta this morning na data ego a na m ga-akachigodo nnukwu ego out because the game bụ 20 games and ọ bụ nnukwu odd and ejigo na obele ego gba ya mana obele ego anyị gbagodi ya this na-apụta almost going to 100,000. I got mpụta this morning ọ bụ na ya bụ sure odd emegozie m shut up ọ bụ na game awọchigo. So now ihe bụ advice na-enye ọbụla na-agba bet ejiri ego eji egbo mkpa bụ mkpa because o nwere mkpa bụ mkpa ejiri ego agba bet ego eji agba bet ma ọ bụ nchi na-agba bet bụ ego dị free. Onwe ya na-asị na ego nke a dị free na ego nke a na onwebeghị ihe dị oke mkpechi iji agba eme. So na nke a na ọ bụgo na iluzugodo ego a ọ mawute gị ọ ụdịka ego a ka eji agba bet and ọ bụ na iche gba bet ka ị na-elite ego ife gbaba bet jụọ ndị bụ ụzọ ndị na ịma na-agbabu bet before ka fanye gị advice because a sị na onye bụ nwata ụzọ si be nri na aka enwe mkpọmkpọ ite. Seek advice from ndị na-agbabi agba before. Most of the time ndị na-agbabi ga-agwa gị sị gị agbakwana gị ụbaka na bet adịrọ mma. Ihe na-asị na ọ dịrọ mma bụ na ọ na-atụ mmadụ atụ ọ na-atụ mmadụ na mmanya sa atụ mmadụ once ịgba bet lite ego na ịgbalụ gaba and ka na-agba na-aga ka ga na-eluzu ego na-aga hoping that na one day ị ga-ewin. Adonwezi ka mbọsị ga-ewin izie ichekizie nke iluzu in the back ọ bụ na ihe iluzu sef atripụl ugo nke igen again ifu na gen adịrị ichi gba bet buru ụzọ wetegoro game ị chọrọ ịgba cheki head to head ndị a ọ bụ na ọbaka vs Atletico Madrid na-agba match cheki their head to head cheki their last 5 matches on ihe bụ score line cheki their recent game malụ their form before iwe mazụ dike ihe ga-agba na the game and ọ ga-adị advice sef nke ga advice ichi gba game because people na-eje lose ego na game na bet ịfụrụ a na-achọ nnukwu odd ị na-achọ odd nnukwu odd. And for you to get nnukwu order, you need to buy many games. You need to buy multiple games. You need to buy 10 games at once. Mana, ịchọ ka ilite go na bet. Agbazina nke multiple games. You will one single game. Nwere ike inye gị 1.4 odd or 1.6 odd. Tinye ego there, gbaa the game. You weta another game again, go 1.5 odd. You gbaa ya separate. Onwere ka gbacha game a separate ka agbacha the whole match. Kerapi nwere at least upgodu gain. For instance, iji yeri ka 5,000, you invest 5,000 in those games. Onwere ka agbacha the whole games at least good. Come you get lose everything. You get nweta game or gain upgodu 2,000 or 3,000 n'ime ya. Or you take lose, you might lose everything. Mani will lose 5,000 gị niile ego gị niile ị nwere gbaa multiple bet. My brother, my sister. Iwu ka ọ bụrụ na ofu game ga-emebili ofu game a. Ada o mebie ego niile itinye ya anago. Ọ ga-adị wise enough itinye obele ego je build all the money ka ị na-etinye je ị just wele ego nke itinye je ekwe na-pursue more money. Ọ dịkwa eme business now you invest ya 5,000 in your business allow the 5,000 to grow mana ijebe ka ị na-eme nọ ka ịchọ ka ibute ya once greed na-egbu mmadụ n'ihe ọbụla mmadụ na-eme ọ na-akọdịkwa ndị na-eme crypto ị na-eme crypto ifu 5% ifu coin ị need catch out 5% ihe ifu na-ekwuru na bụkwa the same reason many people jikwa lose ego na crypto
mmadụ ga-abịa ịfụ ịzụ kripto na ọ jụrụ ese ka ndị bịa ụzọ na the business kọwara ya ka o si aga ọ jọmpụrụ because na ọ fụ na nso na-ebute ego na kripto because ọ fụ na bitcoin akwụ emeka ụgwọ ọ jọmpụ nye boom ka ọ zụọ the kripto a ijezie na-efolo ihe ị na-afụ na that place enweke fụ na coins nka na alị alị na ọlịbago ịmabụla ego gị boom golia ịma ọzọ na nwe some coins ọ bụ na ndị mepe the coins nwekọ bụ na somebody no one place n'elujibeghị afọ sef or just create the coins bụ lego tinye the thing na rise ya boom iwere ego gị tinye ya boom ma the person ga-catch na mgbe the person na-afụ na many people are purchase go the coin ya nwere onwe ha epulu out again the coin ga na-eze ị na ọ na-eche na the coin na one day na ọ ga-alị for where ọ na-akwụ ezigidizigiditili ego gị niile anwụọ pịa ichi ime kripto buru ụzọ jụọ ese because a sị na onye bụ nwata ụzọ si bee nri na-ebi ụzọ enwe mkpọmkpọ ite jụọ ese first ịjụsi ese coins ị chọrọ ime invest on ya na-ekwu ụfọdụ ndị na-eme day trading o nwere ya mmadụ ime day trading ya na mmadụ ime long time investment ya na mmadụ igote bitcoin dobe ịma na ọ dị iche with mmadụ ịdị na-eme day trading. Ọ bụrụ na ị na-eme day trading na bitcoin crypto coin ị chọrọ i-trade wete the coin first chekie the company ndị na-alụ the founder and the CEO people dey involved na that crypto ma alụ their financial status first alụ ma ọbụkwa ndị ji ego fund that crypto ọ ya just create the crypto then etiezi ego ni ọlezia people purchase their phone pull out so ọ ya sometimes ọ na-eji enwe cheat coin chekie ndị nwere that crypto particular coin ma alụ their financial status ma alụ ebe the coin na head to the future of the coin ihe bụrụ ya chi ihe fa na-akpọ ime achieve chekie ya malụ mgbe the coin pụta malụ how far the coin ijego malụ the progress the coin make go since ọ pụta then ichekisizie niile ahazi then target zia mgbe the coin nọ na low the very low mgbe the price ka dị very low igoli oge a ya chọzina ka ị nweta 50% gain ma ka ị nweta 60% gain ọ nnukwu gain na aka egbu mmadụ n'ihe igoli ya ọ bụrụ 5% gain ka ị mana ị ga-enweta ozugbo n'ime ya because ya na-akpọ day trading mmadụ nweta gain na-ede ọ bụrụ na 5% ka ị mana the coin ga-enye gị ozugbo golu the put your sell-off price na 5%. Then ensure that you set up your stop loss. When I call stop loss is very very important. Make sure you tinye na stop loss. Itinye na stop loss before you go the coin itself. Before you go the coin, take ime na risk management calculation. Calculate the risk ego you get lose na out of your total holdings. That's ego ni nwere. Imale ego ni you lose or ma take too much. Calculate with that risk management ratio. You calculate then imale ego ni get you invest in that particular coin. Me yo na itis na nyukwu nya. Itinye anyukwu mo bi ni make a rush here na coin na the coin is pumping no it's going to the moon no. A rush agbim ki je golu. Igoli agbim buim ki je ko we lose ego. I'm not supporting bet. I'm not supporting crypto. Mana ọkwa ndị ọgọzikwala bụ kripto na bet ya ngwekwa ndị ọgọzi nwekwa ndị otigolo mana uche ka ị ga-ejibe na-abịa ijiri uche gị na-abịa ọmatiki